Kamu bukan rakan. Oh dia nak mau. Iya. Ya di fire. Ya di fire. Apa kasih ini? Maka di mana? Ima malu seri kapa. Iya malu seri. Ima malu seri. Oh, tu mana mungkin? Ayah baru tu kacau aja. Mana kan lele hanya mam kan aku ni tu kulogo. Iuro buya ti ko di se. Sorry bu. Ana mati buya na yo. Me ko no re mata nyi we bere. Kai we fu ko le ba ye le la je. Ni mala so bebe no. Kulogo. Ha. No jina ke mere kam fu e ba kita. Maka na mam na iya na pa mo. Ko gi e mana ko jina mo. Kan ko da ta si yu ya na. Nama ni kwa nama kami nafa abe china abe bang. Mana amam habu. See, this my friend that has a problem. Oburu me go forget about money. That my friend has a lot of money. This friend, your friend, you go the mechanic. Trust me now. If this business click, forget it now. This my friend is a hunter. Oje no afia. Ojidan, ojidegbe. Obabu anu ni nen. If you go here net anu come lecture net say we. So I will tell you the problem so that you know how you are going to tell him that you have solution to his problem. So I don't want a situation where you go there and mess up everything. So listen. So you may know that this is my friend. And I'm go last. So ni one achong go ye me kona last. So ni me ye me olo open pona. Ye me where say ani ye me Togo. Bano ya na gwa yeme. Bagabano no. Bagabano. Asinge ijo so we man ki yesi we ku. Irugure se we se ni yeme ya se for chogrin ko ya wo Togo. Okwa kana hi lo okoro pam. Owure na so so. Ipia. We ba ha jora. Ema ko bezo se ko. No yo nwere ki ina bend zi o de ke che da do mo che kam kucha. Ogo mi me no bezo. Ama mi ya na ekwu. Kisi se ku. Oji ngante kan ko wara ge. When did you come here ozugbo? Iya ma. Den na nko so wuku. Ni yeme ya. Ono ofu avo oritube ko na eme ihe ya 1 year ko ya no sacha ye sai isi maka no business mama business maka ego pụtakwa atọkwa m ihe yesere m na mmadụ ma ruo ba kịta je mebi ọrụ akwa ka isi kwa na da ka isi ba bido ko ozugbo ko e ma ka isi eke ego na eke nke isi eke tata ọwụ mbụ 50-50 nyenye mba no ka je go to ka alụ ọrụ pụta amaka m ihe nje ekwu atọkwa m egwu ise m na mmadụ adakwa emere m ihe onye toro ogo ebe a mụ ya were 60 were 40 na ihe na agwa m so n'ihe ihe emekọta mkpọdie gị be ya mụ ya were 60 ngụ were 40 gụ ya were ọgwara mụ ya alụ ọngụ ya alụ ngwa ji oje na nyekwa m enye ọrụ ka nje nye onye ọzọ ọrụ ọ na-asị m ihe mụ wetara ọrụ mụ ya were 60 ngụ nwa wetara were 40 ngwa kere ihe ị na-eje arụ agwago gị ihe ị na-eje arụ ị na-azụ ego ngwa gwa m ihe ị na-eje arụ gwara m ebe anyị alụ ihe kokọta ife gwaje kokọta ife gịnị ka a na-arụ n'ihe ọnụ kokọta ife gịnị ka a na-arụ n'ihe ọnụ onye wetara ọrụ atụkwa m ihe yese mụ na mmadụ atụkwa m ihe yese mụ na mmadụ abụkwa m ihe ihe mụ na-asa gị na ọkwa nọ n'ụlọ anọ ka ijewe